Akwụkwọ Jenesis isi nke 42. Jekọb wee hụ na ọka dị n'Ijipt. Jekọb wee sị ụmụ ya ndị ikom, N'ihi gịnị ka unu na-elerịta onwe unu anya? Ọ sịkwa, Lee, anụwo m na ọka dị n'Ijipt, rịdanụ n'ebe ahụ, si n'ebe ahụ zụtara anyị, ka anyị wee dị ndụ ghara ịnwụ anwụ. Ụmụnne Josef 10 wee rịda isi n'Ijipt zụta ọka. Ma Benjamin bụ nwanne Josef ka Jekọb na-ezigaghị ka ya na ụmụnne ya yikọọ jee, n'ihi na ọ sịrị, Ka ajọ ihe wee ghara ịdakwasị ya. Ụmụ Izrel wee bịa ịzụrụ ọka n'etiti ndị na-abịa, n'ihi na oke ụnwụ ahụ dị n'ala Kenan. Ma Josef, ya onwe ya bụ onyeisi ala ahụ, ya onwe ya bụ onye na-ere ọka nye ndị ala ahụ niile. Ụmụnne Josef wee bịa kpọọ isiala nye ya, kpuchie ihu ha n'ala. Josef wee hụ nne ya, ọ mata ha. Josef wee hụ ụmụnne ya, ọ mata ha, ma o mere onwe ya dị ka onye ala ọzọ n'ebe ha nọ. O wee kpanyere ha ụka ike sị ha, Olee ebe unu si bịa? Ha sị, Site n'ala Kenan ịzụrụ ihe oriri. Josef wee mata ụmụnne ya, ma ha onwe ha amataghị ya. Josef wee cheta nrọ abụọ ahụ nke ọ rọrọ banyere ha, ọ sị ha, Ndị nledo ka unu bụ, ihe ọgbụgba ọtọ ala ka unu bịaworo. Ha sị ya, Mba, onye nwe m, kama ndị ohu gị abịawo ịzụrụ ihe oriri. Anyị niile, ụmụ otu nwoke ka anyị bụ, ndị ziri ezi ka anyị bụ, ndị ohu gị abụghị ndị nledo. Ọ sị ha, Mba, kama ọ bụ ọgbụgba ọtọ ala ka unu bịaworo ịhụ. Ha sị, Anyị onwe anyị ndị ohu gị bụ ụmụnne 12, ụmụ nke otu nwoke n'ala Kenan, ma lee, nke nta dị n'aka nna anyị taa, ma otu nke fọdụrụ anọghị ndụ. Josef wee sị ha, Nke ahụ bụ ihe m gwara unu, sị, Ndị nledo ka unu bụ. N'ime nke a ka a ga-anwapụta unu. Fero dị ndụ, unu agaghị esi n'ebe a pụọ ma ọlị ma ọ bụrụ na nwanne unu nke nta abịaghị n'ebe a. Ziganụ otu n'ime unu, ya kute nwanne unu, ma unu onwe unu, ka e kee unu agbụ, ka e wee nwapụta okwu niile unu, ma eziokwu ọ dị n'ime unu. Ma ọ bụrụ na ọ dịghị otu a, Fero dị ndụ, ndị nledo ka unu bụ n'ezie. O wee chịkọta ha tinye n'ebe a na-edebe ndị mkpọrọ ụbọchị atọ. Josef wee sị ha n'ụbọchị nke atọ, Meenụ nke a, dịkwanụ ndụ, n'ihi na Chineke ka mụ onwe m na-atụ egwu. Ọ bụrụ na ndị ziri ezi ka unu bụ, ka e kee otu nwanne unu agbụ n'ụlọ ebe a na-edebe unu. Ma unu onwe unu, jeenụ burunụ ọka laa n'ihi oke ụnwụ nke ụlọ unu. Ma nwanne unu nke nta ka unu ga-eme ka ọ bịakwute m, a ga-egosikwa na okwu niile unu bụ eziokwu, unu agaghị anwụkwa. Ha wee mee otu a. Ha wee sịrịta onwe ha, N'ezie, ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara, ma anyị anụghị, n'ihi ya ka mkpagbu a bịakwasịworo anyị. Ruben wee zaa ha, sị, Agwaghị m unu okwu, sị, Unu emehiela megide nwa ahụ, ma unu anụghị. Ọzọkwa, ọbara ya, lee, a na-ajụta ya. Ma ha onwe ha amaghị na Josef na-anụ ihe ha na-ekwu, n'ihi na onye nsọgharị nọ n'etiti ha. O wee si n'ebe ha nọ chigharịa onwe ya, kwaa akwa, o wee laghachikwute ha, gwa ha okwu, sị, Si n'etiti kuru Simiọn, kee ya agbụ n'ihu anya ha. Josef wee nye iwu ka ha kpojuo ihe niile ha n'ọka, o nyekwa iwu inyeghachi ego ha, nke ọ bụla n'akpa ya, na inye ha ihe ha ga-eri n'ụzọ. E wee mere ha otu a. Ha were ọka ha boo ịnyịnya ibu ha, si n'ebe ahụ laa. Otu n'ime ha wee meghee akpa ya inye ịnyịnya ibu ya nri anụ ụlọ n'ebe ịnọ ọnọdụ abalị, o wee hụ ego ya, ma lee, ego ahụ dị n'ọnụ akpa ya. Ọ sị, Ụmụnne ya enyeghachiwo ego m, ọzọ, lee, ọ dị n'akpa m. Obi ha wee fepụ, ha wee na-amarịta jijiji n'etiti onwe ha, sị, Gịnị bụ nke a Chineke meworo anyị? Ha wee bịakwute Jekọb nna ha ruo ala Kenan, gosi ya ihe niile dakwasịrị ha, sị, Nwoke ahụ bụ onye nwe ala ahụ kpanyere anyị ụka ike, tinye anyị n'ebe a na-edebe ndị mkpọrọ dị ka ndị nledo ala. Anyị wee sị ya, Ndị ziri ezi ka anyị bụ, anyị abụghị ndị nledo. Ụmụnne 12 ka anyị bụ, ụmụ nke nna anyị. Otu anọghị ndụ, nke nta dịkwa n'aka nna anyị taa n'ala Kenan. Nwoke ahụ bụ onye nwe ala ahụ wee sị anyị, N'ime nke a ka m ga-amara na ndị ziri ezi ka unu bụ. Kwenụ ka otu nwanne unu nọdụ n'aka m, ma werenụ ọka n'ihi oke ụnwụ nke ụlọ unu laa. Ma meenụ ka nwanne unu nke nta bịakwute m, ka m marakwa na ọ dịghị ndị nledo unu bụ, kama unu bụ ndị ziri ezi. Nwanne unu ka m ga-enye unu, ọ bụkwa n'ala nke a ka unu ga-azụ ahịa. O ruo, mgbe ha na-awụpụ ihe dị n'akpa ha, lee, ngwugwu ego nwoke ọbụla dị n'akpa ya, ha wee hụ ngwugwu ego ahụ. Ha onwe ha na nna ha ha wee tụọ egwu. Jekọb nna ha wee sị ha, Mụ ka unu gbabaworo aka ụmụ. Josef anọghị ndụ, Simiọn anọghịkwa ndụ, ọ bụkwa Benjamin ka unu ga-ekuru. Mụ ka ihe ndị a niile bịakwasịworo. Ruben wee gwa nna ya okwu sị, Ụmụ m ndị ikom abụọ ka ị ga-eme ka ha nwụọ. Ma ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, nye ya n'aka m, mụ onwe m ga-emekwa ka ọ laghachikwute gị. Ọ sị, Nwa m agaghị eso unu rịda, n'ihi na nwanne ya anwụwo, ya onwe ya naanị ya fọdụkwara. A sị na ajọ ihe adakwasị ya n'ụzọ nke unu na-eje na ya, unu ga-ewedakwa isi awọ m ruo ala mmụọ na mwute.